B Sh D E F A Ụtụtụ ọma ụmụ m, kedu ka unu mere? Nne keki mere. Akụkwa m mma Ya ahụ. mụ nke a ịgbọ nwa okorobịa bịa ụdarịkwa. Maazị biko asị m ka ndị mmadụ ka o si anọ n'ebe a na mkpọ m nwoke a ọkwa ndị Igbo ka anyị bụ ndị Anambra mana ọ nọ na-asụ Igbo mana afụkwa m fon ihe a sikwa m n'aka o Sikwa gị n'aka. sikwa m n'aka N'ogologo ya niile akọ nwa ga-asụ Igbo. n'ogologo ya niile kama na ihe mkpatakwara ya na ọ na-abụ olu n'ụlọ akwụkwọ asụcha agwọ ibe a nara asụ natazie nna asụli ya Igbo na-ele m n'anya bụ Ọjọka onye maka ịfụla anyị nọ n'ebe a nọ. ị na-abụ ekwu na ụmụazị na asụcha Igbo Ọ na-asụ amametu m ga-esi malite. Kedu ka esi ekwu I want to go to the market n'Igbo? Achọrọ ịga ahịa. Kedu ka esi ekwu I want to go to the hospital n'Igbo? Achọrọ ịga ụlọ ọgwụ. Kedu ka esi ekwu I want to eat? Achọrọ iri nri. Kedu ihe a na-akpọ dog n'Igbo? Nkịta. Kedu ihe a na-akpọ house n'Igbo? Ụlọ. Kedu ihe a na-akpọ bottle n'Igbo? Kalama. Kedu ihe a na-akpọ university n'Igbo? Mahadum. Kedu ihe a na-akpọ air condition n'Igbo? Ntụ oyi. Ọ dị mma nne a sị na ihe agba n'aka na ejighị enyele ya. Ị ga-agbada n'ala enwere ndị ọ bụ ọrụ ha ga-enyere gị aka kọwasịara gị etu anyị si eme mana etu anyị si eme ebe a bụ na mmalite n'ụbọchị Mọnde ọbụla ruo n'ụbọchị Satọde ka anyị ji ekụziri ụmụaka Igbo ebe a anyị na-enwe ya n'ụtụtụ nwee ya n'ehihie nwee ya na mgbe ọ bụrụgodị na ụmụaka agụsigo akwụkwọ gbasaa akwụkwọ ha bụrụ ike ịbịa ọ bụrụ mgbe a nọ ezumike ya bụ holidays dịka esi anọ ya a ga-akpọtakwa ụmụaka akụziere ha Igbo ọ ka anyị si eme ịgbadazila na ka akwasara gị gbada ị ga-abụ onye ọbọrụ ya o ka anyị gabakwa n'ihu ụmụ akwụkwọ m A B I waka I never see beautiful people. Oh, I just want my day. Abu money, put them up on the money. Makana bu money,